Odogwu. It's Gazi Clef Productions. Anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu. Anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu. Ọgbọ onwe dene, ọgbọ onwe dene, ọgbọ onwe dene na nkụta mpụtara ata m. Ule chebe afịa, ule chebe afịa, ule chebe afịa, ibe afịa datara ile ya. Ịkpụchikwa n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ. Na mbọ ịtọ, ịnọ, ise, isii, asaa. Anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu. Onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha. Iyo. Anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu. Ovu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu. Ọ bịara abịa gana n'ebe a bụrụ obodo.